kwenu odezuli Igbo nne m n'ọbịa m ọzọ arụbala eze ọma onye nteja bụ okwu ide okwu anyị ọnụ onye si n'anya na-ekwuke ọnụ ka eji wee kewa ọnụ ka eji wee gwọ ọgwụ ọnụ ka eji agbalụ ọgwụ unu na-anụgwọ ibe ndị Igbo mụrụ mụ amụma n'ihi na anyị bụla emezusi okwu eni kedu ibe unu na-eche ibe nji kwube anyị gbabulu unu na mbụ n'obodo obele ndị pasite bụla alụsị a na-ekwu ya dịka okwu emezili ndị pasite bụla alụsị ụmụnne m anyị gbakwulu unu ekwube ekwube dịka o si mebekwe na-emebe ejizie gbachi obi tata ya mezili Fulani bụzi egbe na-achị obi n'ụlọ n'ụlọ nke kasịkwuzi nke bụ na agbata obi ndị Igbo nwere bụzi ndị Fulani unu na-ajụkwa ajụjụ unu na-ajụkwa mụ na ajụjụ ya berebe egbe n'ọzọ eberebe egbe n'ọzọ ana m agwa mụ na egwu na-eme okwu anyị ọnụ ekwu ma anụrụ anụ nya bụrụ nwata abụ m ekwuru ọ na-ekwu onye abụrụ okenye n'ime obodo eberebe egbe n'ọzọ ọra na eze ndị nwa kpọrọ ha na eze ndị Igbo ekwugwe na-ekwuwe dịka o si mebekwe na-emebe mmadụ bụ na-abịa zụrụ azụ mmadụ bụ na-abịa zụrụ azụ mmadụ ka a bụrụ ụrụ nye izu ọrụ ọra na eze ndị Igbo kedu ibe unu na-eche ọ bụ mgbe ekwusiziri ụmụnne m unu ga-eji ghọta ibe anyị na-ekwu ka ọ bụ mgbe isi unu dara ka ọ bụ mgbe isi unu dara unu ga-eji ghọta ibe ndị na-ekwu yewe na m agbalichi alụ mere onwe ya haba egwe na m agbalichi alụ mere onwe ya onye si jide ka o ji nye mali n'oji mma n'enu na-ajụgo Fulani ajụ ụjụ gọọmenti Naịjirịa maka egbeba na-ekwuyeli ogwe akpọrọ setima bụ egbe ndị amị o nwere ibe jideli sivili n'ọnya amị anyị na-ekwu okwu mgbaka Fulani ji achị egi emekọtazi ya babube mma anyị na-edi mma emesịrị babube ụta anyị na-edu ụta Fulani mesịrị nyaba egbe ya ka ji wee jụwa gọọmenti Naịjirịa unu na-achụ onye na-azọ ka ọ nwala onwe ya wepụrụ egbe wepụrụ ụta o jiri mma unu na-egbusi isi be o nwere iwu n'ujulu onye bụ egbe ọbala ọkala dị n'ime ya awụọ dị n'ime ya arụbala eze zijụkwa Fulani ajụjụ gọọmenti Naịjirịa ka amalibe eji wele egbe echibe ebi eji egbe achị ebi ekwugo m okwu nwe mbụ a na-ekwu ọnwa a na-ekwu ibi ya kedu maka ndị terrorist kedu maka ndị bandit o ji egbe eje ori unu ekwusisi obe
Nigeria government ojicha waru watakwe no ya ibeji kube wobunu be kwolulu okwentawa usi ibe na ka nwoke na-arali na ndụ do or die bịa we stand haba ịmana ndị be anyị na-eche ndị ọcha unu na-eche ndị ọcha kpatara gọọmenti onwebe obodo na-enwero mmanụ ndị ọcha na-ejere ọkụ otego nkwubere okwu mmadụ agbara nkweshọ mana gosi na-ede agwali m unu n'ọchukwu na-eme eze agaga mmadụ na-enyere mmadụ igbo mụmụ nakwadi nwa m maazị nna m ndị Kalu ka akpa ka eme onye jebele ije a na-atọrọ n'ije unu na-anụkwu ibe egwu na-ekwu ogige ka mma karịa onye na-ahụ ọkụ unu na-anụkwa ibe eberebe ekwugwe n'ọzọ ewere ike nwa m maazị nna m ndị Kalu Fulani eweli wee meli pepe sup ụfọdụ ka na-esi ngọ ebube nya ka amụma na ahịa na-abịa ọdahalala haba ahịa na-abịa ọdayalayala jeya egwugwu anyị ji buli ilo onye ka anyị ji akpọ ọra na eze ndị Igbo ka akpa ka eme nakwanini a na-ekwu ka na-eme nna m ndị Kalu nọ na nga Peter Obi pụtara elekshọn nye ndị Igbo mụrụ mụ kedu na ọgwụ anyị ga-esozi eso unu na-azọ prezidenti unu na-azọ nwere onwe eberebe ekwue n'ọzọ ewuwe ndị amụma niile ndị Igbo ji ide ị na-akụ nsị ị na-agwọ ọkụ ọgwụ karịsịa n'ọgwụ ị na-abụ Chukwu anya o nwere ọtụtụ okwu nwere katama ibe na-ekwu na onye yi akwa mmadụ wee jebe okeshọn eziokwu a na-agbajiri egusi ka m gbagwa unu ọkwa n'obodo nwa na Igbo ka ndị ama ijele Imo steeti sụwa alụsị ọkụ wee sụwa nwebe ọkụ bancha wee nwụsịsịrị onye bụ diva anyị chọrọ onye mali nke onwe wọbụrụ na-ekpele ikpebe ekpele wọbụrụ na-akụ nsị ị na-eme dibịa iwelibịa n'ahịa na-abịa ọdayalayala unu n'anya ndị Fulani ji ụta wee bịa mesịa bụla egbe chiwe ebi tata Fulani na-emezi ikidi nọ ma nwoke dị na Igbo ma nwaanyị dị n'ime ya nne unu anya unu wele beletegbuwe ndị Fulani nne unu anya unu wele nsikwugwe Fulani otu abụ n'ezi kedu ebe anyị na-ejeni onye isi ya da ọ na-amalibe ibe na-emenụ yewe na ma kwalishimo alụ mere onwe ya ọba yewe na ma kwalishimo alụ mere onwe ya haba yewe
arụbila gụwa na ma kwali nne m alụ bịalị ka ogbuwe ndị pastọ ndị dibịa amamaka nwere ike ezigbo enyi ibe ji uwe ya na-ekwu ọnwa a na-ekwu ibi ya mmemeli mmadụ 10-20 miracle ndị dibịa na ndị pastọ wepụrụ ibe anyị chọrọ ibe jikwubu ibe wee nwere mgbe ọ kalịrị na Ghana ka ọ na-abịa na Naịjirịa tata J. Lawrence prezidenti ndị Ghana wee waipụba ndị na-emebi obodo out unu na-anụkwu ibe egwu na-ekwu ibe kedu ibe unu na-echedi onye bịa mara na nne ya nwụrụ anwụ onye amamive na-akwali ego akwa oge ejikwa nne ya nweze nwego onye nteja bụ egwu iwela abawa azụ n'anya arụbala eze ama onye nteja bụ okpide wedigo ọkọ ga-adị nwadibịa arụzi n'ọtọ gị izu anọ ọcha ebuka mmam nwadibịa arụzi ọzọ igbo ndụ wanụ nke Naịjirịa dị na-agwọzikwa ọkọ egugu na-akpọ gị bịa nwa ngwọ nwa bụ ọcha ibe mmebi isi ya haba oyibo ife chukwu nwaọkọ nkwọ nya na-eji mụ ya ọbasibu kene gị ọzọ igbo ndụ wanụ nke Naịjirịa niile egugu keneli gị onye bịala abịa Ghana amụ na ji ndị be anyị ji eliju abọ Fulani mebisiri ya mmadụ edere akwụkwọ mmadụ ekwuru okwu onye buru ibe onye ji nri o jikwa n'ọnụ ụgwọ ka ekwusi akwụ na nsị asịrị si ebe na-ajụ eziokwu ndị Awụsa ji ndị ụgwọ onye meriri n'ahịa ọ ga-atọ n'ahịa gwanọnwụ na ajụjụ mgbe arọ na ka agbala egbe ya bidoro gbaba egbe 1967 ahịa ebeli 1970 onye meriri n'ahịa mgbe arọ na ka ọ ga-anọ wee nwere onwe ya Igbo na-azọ prezidenti chụkwanọnwụ na ajụjụ mụnụ na-eje eje mụnụ na-ana ọgbakọ dị mma ka unu na-eme unu na-anụkwa ibe ekwugwo m ibe m ga-ekwu ma nke bọla abụ ọdịlị ndị ọdịnala na Chukwu kere ụwa n'aka unu si na ọ ga-adị mma ndị ositeta gadịba mma eziokwu na ọdịbala Igbo egwu nala ogbu nka mejela egwu nwe nga ebujala ọgwụ nke rikekweni ebu ka na-ele ezigbo ya anyị high chief Uchechukwu Hillary onye obuja wanụ n'ogbu nka ngịka ọdụ na-eche ọba ogbulọ CYON nwa ngịka anyị na-ekwu onye ka a na-etukwu obele nwa na-enye agụ nli n'Igbo landị niile ya ndị ka a na-etukwu Itegheleghị n'Ọstrelia Itegheleghị nwamụ onye okwu nke ọdụ na-akpọ gị bịa nwanne onye oche okwu lọra n'okwu nka bịa onye ụmụnne bụ n'okwu nka maka ị ga-eme nwoze mene nsogbu ọma mbala nne ya ka a na-etu agwọmụlọ mgbe ahụ nwoke na anyị kenere gị bịa ya na di ya nwangwụ onye egwu oke nkwụ ka ibi ya n'ogbu nka
let ga-emesieni ude unu na ndụ ude unu n'ọnwụ ibe bịala abịaga na onye ọcha bụ nka okwula nwanne ọgbụja egwugwu uke n'elu ụmụnne m egwu nweje Dubai ma aba n'aka ndị Baki ndị na-akwụchi ụzọ egwu na-ekene chief Ogobushoyi Chukwu ebuka nweke mozi ya nwa m kike ọdụ na-akpọ onye ka a na-etu Bugatti wanu na Dubai haba Bugatti bịagbala egwu na-eche gị CEO Bugatti Nigeria Limited ọkaka odogwu nwa m na Dubai ikenga dike na-eme ile bịa haba ọ na-eme import ọ na-emekwa export Ivo Jelip car and the jewelries ịchọba moto dị mma chọba nwa m Chukwu ebuka ịchọba jewelries dị mma chọba nwa m Chukwu ebuka odogwu nwa m onye ọkụzụ ọma mbala haba ya na nwanne ya ship Honorable Chigozie nweke mozie CEO Moscow Hotel n'ọkụzụ Moscow Hotel ọgazi ibiye mma alụsị ode n'Igbo ode n'olu oke alụsị mozie egwu kelele gị onye ka na-etu ọkwụlọka si ya ọkụzụ niile daalụkwa egwugwu abịa haba egwu nwe ka na-eje njem n'enu Sweden ka anyị na-abanye ka nje zute ezi oyi m ofu nwa na Sweden nwa m ngị ka ọdụ na-akpọ nkata na nka haba ship Chukwu nọ nso nwa ngwa ozo gwebi mmadụ anọchi ya wanụ na ala nke abịa nwegwu gozie mene nsugbe na-ekene gị onye ka a na-etukwu nkata ego wanụ na Sweden oke mgbe eji mara Igbo na Sweden bịabala ekuwe egwu elote gị alụsị jele Igbo na-ekwu okwu ya na abụrọzi ya nkata na nka haba jeya egwu ejebe ifite dunu ka anyị na-eje ka nje ka n'oyi mara oyi ya eso mọgọ nwa m chief Sunday nwe bụ ọnụ nwa m onye ifite dunu JP ekpele maka nwa m nwanyị ifite dunu o jeli Jerusalem ụmụnne m ibe o ji elibe attachment omeli nwanyị dị mma nwanyị n'obe dị ya dị mma Sunday nwe bụ ọnụ omeli nwa agbọghọbịa ọnụ dị attachment ka ọ na-ele ndị ụwa ji mali ya na main market nwa m onye ifite dunu bela maka nwa m bịa kelele egwu na m agwa egwu nweje n'ugbo ka anyị na-eje ka nje kene ishie Chris Okeke akụlụ ụlọ wanụ n'ugbo haba onye ka a na-etu Sunshine n'ugbo CEO Sunshine and the Partners West African Limited Bulokaga haba alụsị ode n'Igbo ode n'olu anyị kenele gị egwugwu ebulu m egwu wee jaba South Africa onye dị ka anyị ji je South wepụ
high chief Chief Uchechukwu Bernard Yejiama nwata chizuru ụzọ ego haba ụzọ ego nwanyị n'ọrụ ugwu gị ka ọdụ na-agba bọbịa Villa Veteran Pty Limited okwu nwere isi ọnụ na Capital South Africa nwozie mene nsugbe na agbọghọbi ya weli anụnwere obibo na-agbalụ ọsọ ojie bịa mọgụ ojie ga mọgọ nwa m obi ya eze kwesịrị nwara n'ọrụ ugwu eze kweche nwa m nwozie mene nsugbe ekene gị bịa osi mụ kene lọlọ nwanyị mma n'ọdụ na akpọntekwu gị bịa Mrs. Lọla Ogochukwu eji ama ome nwa dị ya nwanyị na anyị kelele gị bịakwuo ezigbo nwoke na-eme ọfụma nwanyị dị mma na ya n'akụ unu na nnukwu ibe egwu na-egwu Treasure ụmụ agbala bịa bịa gbala egwu elote unu Treasure ụmụ agbala bịa bịa gbala egwu na-akpọ gị na-adịghị ndị ọrụ ugwu egwugwu eme nyebe onye anyị na-egwu okwu ya o si nwoke n'ezigbo dị n'ihe nwanyị mma mama agbamụlụ ụmụ nwa na-ahụrụ ahụhụ Mrs. Elizabeth Yejiama Adaeze bụ eze Adaeze bụ eze udogwu ndị be eze udogwu ahụ dị ya ụmụ agbala dị ya onye ka na-eju ahụ dị ya ụmụ agbala mama mụọ bịa duru osi mụ kenekwuwe onye nya anyị na-akpọ n'egwu bụ Uchechukwu ezigbo ọgị ya eze nwanyị mma Mrs. Lọla iyomwe nwanyị mma bịa ogo ka nwoke jide egbe ogo ka nwanyị jide egbe Lọla Mrs. Veronica Ngozi ọnwa ọzọ ọdụ na-akpọ gị bịa Adaokonkwo bịa gbalị igwe ọdụ onye ka na-etu Prestige ụmụ agbala niile Prestige ụmụ agbala ugwu ụmụ agbala niile waba bụ ndị kụziri nkụzi anụmụbụlụ mbọsi bulugo vaka a na-akpọ intellectual mama m udegị na ndụ udegị n'ọnụ gosi na-edi nwoke bụchi onye Ochukwu ga-akwụ m ụgwọ ịbụcha ụtụtụ ị na-ekpe ekpele ibe deme na ọgọ gị Uchechukwu haba Uchechukwu Bernard Ejiama oyimu ije anyị na gị ga-abịa ije mmiri eziokwu ọ ga-abụrụ ije mpụ owu onye a na-asụ na-abịa na-emekwa ọ ga-akọkwa na gị ile ọkakwa n'ụlọ oyimu ụzọ ego ekwugo m chi onye dị n'isi eziokwu ịba na-akwakwuru ime ya gaa n'iru egwugwu haba egwu nweje mgbagwa bụ ọgwụ ide ka ndị okene ha isi Chief Doctor Chelsea Nwara n'ike ugboro na-abụ oge egbe na-akpọ dịka ọgbọ ya na ndụ ọgbọ ya n'ọnwụ nwa dibịa alụsị na mgba ị
na-agwọzikwa oke ọgwụ onye ka na-etu ozu ọdụmọdụ nwa n'ime mgbagwu abụọ onye ka na-etukwu agabidu nwa agabidu mọgwụ ụgwọ nwa n'ime mgbagwu abụọ ite onye ka na-etukwu a na-egwu egwu na-eme nwanne ọfụ mgbagwu abụọ n'ime bịa Shaman patron Anambra State oil and gas egwu na-akpọ gị bịa weli onye bụbu Shaman Idokuma oil and gas ka Anambra State haba taste and see you will be convinced onye ka na-etukwu wadu mmụọ ọdụ mmadụ wadu n'ime mgbagwu abụọ ide mmadụ anwụsịsịrị nwadibịa alụsị nwoze mene nsugbe na abụọ ga-ebi ya oji mgbọrọgwụ n'aka bi ụwa ọ bụ gozie mgbọrọgwụ n'aja agwụ nwa mụ na ndị egwu m na-ekene gị na nna m ọ bụ gozie mgbọrọgwụ n'aja agwụ nwa na nna mgbagwu mụ na ndị egwu m na-agba gị bịa haba nkenke bụ eji egbu aja nụ nwa dibịa alụsị ị na-agwọzikwa oke ọgwụ bịa dulu mụ na ndị egwu m eji amatụ onye nne ya mere dibịa nne ya mee dibịa o mebe dibịa ọ ga-awọnarị ya ka nna ajụ unu egwu ana m ekene egwugwe niile egwugwu Chief Titus Nwabuisi Ikenga ndị ụlọ jide ebube bịa onye ụlọ n'Enugu steeti nwadibịa oge na-abịa eze elive agwagwu wadụ n'ụlọ ngịka ọdụ na-agba akpọ ụlọ bụ nnekwu dibịa na-akọrọ n'ụlọ agwara m unu na dibịa na-akọrọ n'ụlọ ebubu o si m ụka na-egwuwe Chief onye mede oke mmiri n'ihe amụvu onye mmadụ oke mmiri n'ihe amụvu eze na-eli nke ya ọ na-enwe aṅụli nwezie mmene nsogbu ekele gị ibi melerike eziokwu a na-akwụrụ ọgwụ ọnụ jeya haba egwu nwejebu ukwula abụ okwu ide onye ka anyị ji jebu ukwulu nwoke nwa na bụ okwu ide bịa egwu na-agbọ gị dịka ọdụ na-ekwulu Chief Okechukwu Okoye aka onye ụwa ọma nwanụ n'ugwu onye ụwa ọma omepụlụ anya na-atụrụ nwa Shaman APC Ward 2 kukwula bụ ide Shaman of all Shaman na APC na Dunukobia local gọọmenti area Egugu ya na lụlọ nwanyị mma ụmụ obi dị ya ọbịageli akwụwa Okoye oso dị ya mee nwanyị mma Egugu abịala unu Egugu nwa ya lụnụ ọzọ onye ụwa ọma onye nne ya nwụla na nwụrụ onye nne ya nwụla na nwụrụ ịchọba na dị mma chọba onye ụwa ọma n'ugwu
na Anambra steeti ebe ị ga-agbata na saịtị chọba ọnụ ọma ọ lụzuru na alụwa n'elu eziokwu a na-atụrụ ntụ eziokwu na-adị ogbu dịka nna agwa unu na-ejeli m Togo wee kwudo high chief Christian Chidozie Ọka Aba Shido Technology nwanne m gị ka ọdụ na-akpọ ezi nwa bịara ụwa na-abata ete bịa weli onye ka a na-etukwu eze adụọwadụ na-abata ete haba onye ka a na-etukwu ụdala na pitipiti nwadụ na Togo ezi nwa bịara ụwa na-abata ete n'ọdụ na-akpọ gị nwozomene nsugbe ekene egwugwu na-ekwulu gị ya nwa m osi m keneli ya ezigbo shaman o ji wee dị egwu shaman n'obi shaman eziokwu bụ ndụ wọdụ klọb na Lometogo haba evangelist Ikenna Niako ikuku ọma na-adọjide ebube ebebe onye ka a na-etukwu ọgbata ozuwo rawadụ na Nnewi bịa high chief Ikenna Niako onye na-edo na Nnewi oyimu high chief Ikenna Niako mbozi amụlụ dịka na mba onye ka amụlụ ibi ya osisi ka nkwụ Ikenna Niako anụ nwere obi Igbo na-agbala ọsọ ibi imele erikekwani ọgbọ ogologo ndụ narị isi ike agbalị m unu onye nyere ego ka ọchị nyachikwa ọbụma shaman n'obi shamoni oyim Ikenna Niako ọ na-etinye gị ya obodo wee dị n'udo ka ndị klọb eziokwu wee dị ndụ eziokwu bụ ndụ wee dị n'udo oyi ya si m kene nye Shido Technology ya ka o ji si m kene shaman obuva na-emegbu mmanwụ na Lometogo o Shido Technology onye si m kene gị ya bụ shaman ibe imele erike ndị Igbo na Togo egwugwu kenelu unu ncha haba egwu nwe na-esi ngo egwu ejebe n'obi anyị nwere ugwu na mba ka ndị ekene high chief Jude Nwabiagụ ezi isi obi Igbo ise na Nnobi onye awụda Nnobi bịa ise na Holland nwoziomene nsogbu elote gị ọba aja ise na South Africa 50-50 na awụda Nnobi director Visit Hotel and Suit ebe anyị dị enwe obi ọcha na Alasabago nwere isi ọnọ ichebe hotelu dị mma biga alarị jebe Visit Hotel and Suit lara ụlọ kachibolu n'obi ọcha họpa ise nwoziomene nsugbe na-akpọkwana gị osi m kenekwuwe dozie akwa nwanyị mma ụmụ obi dị ya Mrs. Lord nke m dịli m uju obi ọdụ na-akpọ gị bịa gakwuwe favọ ụmụ nwanyị niile favọ dị ya ejide
nwanyị mala obi dị ya ọ dịka o ji ọgwụ jide di ya agwa bụ mma nwanyị n'elu haba egwu adali ya egwu ejebu uko obodo ọma ka nje ekene nwa m Chief Chukwu Emeka Okeke mmadụ ike na-anụ uke obere nwanyị na-anụ uke ndị ka ọdụ na-akpọ oji ebi eme ọgụ oji yunifọ na-eme ọgụ oge gwali mụ na ndị egwu m yunifọ the music lover ndị ka ọdụ na-akpọ injinia warriors m kene gị mụ na ndị egwu m na-egwekwa ekene onye ka a na-etu ọkụchukwu mụnyeli ndị uke niile ọkụ na-enwe nwanyụwa n'anyụ ọkụ nyụrụ obodo ana ndị uke obodo ọma ibe mmekwana mmadụ ike obele nwanyị na-anụ uke ka o si wee mesie ihe na-anụ uke eberebe ekwe n'ọzọ egwu ana m ekene Chief omega dị mma na nnọọ omega dị mma na nnọọ Chief Ebuka Ojukwu ọzọ nwachi na amaloji nwanụ na nnọọ jembụ na nnọọ gwa nwa m bi ya ozi m kene egwu eze isi ọnwụ ka dike Ojukwu ọnwụ ka dike Ojukwu ngị ka ọdụ na-agba haba ugodi n'obi na nnọọ ugodi n'obi na nnọọ the second na anyị keneli gị bịa ozi m kene egwu Chief Chukwujekwu ma Nchukwu eze Chinedu mụ dị m village na nnọọ eze Chinedu eze anwa nwugo bekene n'ụwa egwu eze oyi mekwa abịa egwu anyị na-eje ajali ka anyị na-eje ka nje kene oyi mụ na ajali Chief oke bụ promise Ugochukwu ngị ka ọdụ na-eche eche onye ka na-eto gbole wanụ na ajali onye ajali kindọnụ bi ya egwu na-eche gị omebesiri ike nwa m ọkpọle egwu ekene gị ya nderele osi m keneli ya nni ya ochie Chief Ikechukwu ọzọ Igbo ndụ nwa n'ofu ogbu ndị ndọ nwa dibịa ị na-agbazikwa ọbala ọra ịlụzi ya okpu nka ịjụwa ajụjụ maka ọzọ Igbo ndụ Chief Ikechukwu egwugwu kenelu unu haba osi m kenekwu Chief Chiagozie Okoye Nwachimeleze na Alagụ nwa m onye gụlụ adịghị gbata aja nwozie mmene nsugbe kenelu unu ọgbalesi m kene ibe onye meliga ekweghị egwuru onye haba egwu eme nweze nwego onye nteja bụ obi ide egwugwu abịa ana m ekele ezigbo mmadụ na mba anọ Chief nzọwa n'ụzọ na-agbado Asian Kingdom onye dike na-afị n'isi ala mba anọ local gọọmenti n'Imo steeti
na America o nwere isi ọnọdụ osi m uke n'ezigbo nwanne ya Chief Magnus Aniabado Agụneche mbe nwanne ọfụ mba nọ Mega Mazi Group of Company Nigeria Limited bụ ọkaka na Lagos State ka o nwere isi ọnụ udenu na ndụ udunu n'ọnwụ ibe menunu egwu nwejebe lọ London nwoke na-eli Chief Patrick Ogonna yewe ezodozi obodo wa nke ndị alụ niile jide ebube haba eze chi ya zụwanụ n'ide mmiri Ogobati Nigeria Limited bụ lọgaga ya bụnyere mụ na ndị egwu mebunu ka anyị jere akwamoge ya Ogobati ojije ga-ebune gị mụ na ga-ebune gị egwu ana m ekelekwu His Royal Majesty Prince Obinna Ilo onye ka na-etu mgbadego wanụ na anagụrụ niile nwagụla adịghị gbataja nwoze mmene nsogbu na-elote gị ibi melerike mgbadego Group of Company Nigeria Limited Bulọkaga ewe Mgbadego Foundation Iyego Group of Company n'ọdụ na kpọgide nwagụla adịghị gbataja ebube agụlụ niile nwa m obichilezi na nag haba obichilezi na nag Mgbadego Oil and Gas bịa gbalị bọọdụ ebubu na-echeta gị ya mmiri mara enyi mbe na gbara ọsọ gadizidi jeya wepụrụ ọkọnyere na-ede ibe onye mere nya na-ede ana m ekene ezigbo nwa m shi awụzie shiawụzie nwe ife bụ n'ike onye nwe America wadụ n'ime Malaysia eze na Kuala Lumpur oge bụ eze na Kuala Lumpur eziokwu a na-esiri ya ngo alụsi ezu uzi na-adazi na nwa m bịa weli ome ibezili ike ichekwuliche na agụ n'oyi ya ilusi ya Malaysia ma ịmụrụ nwa m chekwuzi ya nwa ibe bụ n'ike na-adazi ha be